Study. Okay, one go. Asem ka mbia lute o. Study ya bi na ga ala ko. Ora kero go jara. Na bi na ga ala. Ka ki ko sma ko che ma mo bu ozo. Ana gwa gị na ife nke bụ special invitation. No problem. Study. Ike ndị bịa n'ibe gị n'ụtụtụ taa bụ special invitation ka ndị bịa. Continue. Kedu ba na emezi eme na? Ana gwa ha bụzi m cabinet member n'ime obodo anyị. Onye chiri. Eh? Onye chiri. Unu na-achekwa na mụ bụ mmadụ egwuregwu. Mana na-esi chigbu obodo anyị just kpọọ mụ sị m na m bụzi cabinet member n'ime obodo anyị. Igwe nke anyị. Chai. Nke ọ ga-abụ. Igwe Saji-O mekwa alọ. Ọ na-eme n'ọwa ji nụ otite a na-erugo. Ya. Ọ na-eme ọwa ji na 21st August. Kpọọ m Stondi gekwa n'ibe na-eme. Ya chọkwa nke bụrụ cabinet member na omume ga-amakakwa obodo na-alụ. No problem. Ọrụ ịma ife na-eme n'obodo onye nwa ife na-alụ. Ọ mụ na ya ga-eme emume ọwa ji na 21st. Okay. Apụtakwana ụtụtụ mbọsị a 7 o'clock aya kakwala ya masị. No problem. Akasikwana masị na St. Augustine. St. Augustine ụmụ ọba na ebe Kusika na ụja ba. ebe 10 o'clock mmemme ebido na palasị akwa. Mgbe ya Royal Majesty anụkọkwana mmiri kwuru na ihe ọbụla mmiri kwuru onye maka m ga-eme. Ka m bịa kpọtụrụ gị n'ọkụ nwoke gị. People are only qualified to guide. Ọwụkwara ya mma. Ife a bụ ibe ndị ibe aka anyị na-ejekwa. O nwere ihe nyere gị ebe a mụ abụọ ya nyere ife na o nwere ihe nyere gị ihe ọ kpọrọ m na fon si mụ na m ga-abụkwa na cabinet member si enwere ihe nna alụ enwere m ike imenwu ya ka isi igegbo gị lụ mba adịrịkwa anyị ala n'ife merụ ya bụ n'ife merụ na ike ejegoro ka iwetagoro ụmụ mmanya alụgoro m ibe nso ihe ọbụla gara alụgocha ọ dị mma ọ dị na onwere oge ihe ọma ya na-agala mmadụ Saji-O kpọkwanụ m na fon si m Stondi nwanne m kere ebe mere na ihe abụkwanụ cabinet member na ihe na-eme o nwere ihe na-alụ kpọọ m sị na 21st August na m ga-alụlụ ya ka ihe ọsị na m ga-alụlụ ya cabinet member ya si na m ga-alụlụ ya na mụ bịa ka nnukwu mmadụ si eruju mmadụ apụtagodu 21st ya na 10 o'clock mmemme bido na agwamanụ ji onye ọbụla celebrate onye kwetere mmadụ nwere ere apụtakwa na akasị nwaanyị na St. Augustine ọbụla